ana m ekele Anakpu TV maka na ọ na-ebunite ọzọ Ogbo ebe a ka m ebido maka na ụfọdụ obodo nwere ndị na-ebunite afa ha owewu na onye ọ na-awa onye Obi na ọzọ Ogbo na-enwe aṅụrị maka Anakpu TV. Afa m bụ Nnanna Iwuchukwu Obi Uhuaguma Nze ọzọ Ogbo. Ọ ndị Obi ọzọ Ogbo ka anyị na ha nọ ife a bido na Nza Amakwa Egbe ma Ezioha ọha nọ ife a ha na-ekene m Anakpu TV na ọrụ ọ na-arụ. Obi ụmụnkwụ eji m sogo amakọm obi mere ụtọ na anyị nọ n'ọfala igwe ọzọ Ogbo of Asian Kingdom of ọzọ Ogbo and bịakwa ebe ahụ fọ Anakpu TV ndị anyị ji eme ọnụ enwe na-ekene ụmụ ọzọ Ogbo na-asị na ọ ga-adịrị anyị mma zava Kraịst onye nwe anyị. Afa m Chief Sunday Osakwe Obi of Umudunu n'ebe m ọzọ Ogbo. Obi Umudunu bụ uru eji uru mabịa n'uru ọbara Obi ha ka m bụ. So ihe eziokwu na anamani mmadụ anọ m Oyo steeti mana ife abịa n'ụbọchị nke taa igwe gwara m ya agwa na achọ na ịfụ m ebe a n'ụbọchị nke taa. Ọ na-agba ọfala otega gbadebere nya ka a na-agba n'ụbọchị nke taa. So ndị Obi mgbe anyị mata njem a anyị nwere aka n'obi nna ya Leonard Oruche. So before Ogaba and the ancestors then we take over. So I am a Malay, the man over Sinkata, I don't know Zubla, I come a Kobu Mudunu. Igwe no higher, Omonyo, Omontaisheme. So Nasi, Rubo Sinkata. I for Ejimalo Zuber, Madam Marine, and Ozubu Merimba. So when I was over Sinkata, if Ferdinand can a man over Sinkata. Oh, Ganiru go floor over. Or if any man was get out Ganiru, I saw over. But Fidelis Oruche Adamasi, Yagazelia, or Shishona, I know that Aruma, or the Melado Nozobo, name me Fetiman Nozobo. I want to see Ebe no Naga, Nashinaka de Duya, Neduga, Ludo, Alva Jesus. Igwe nwanne nwoke ọ bụ ọdụ mụ na na-aka enweghị agụ inwe ka aka na-ata ọgbara fara ogogo ndụ ka ọ ya dịkwu mmụọ ana m ekwu ya Chineke na-agọzie ezugoro Obi bụ nwanne nwoke ebi na mbara Obi na mgbagote ebe a ma ọ na-agba mgbe ndị ọkpọpụta ndị ọgbaka soye n'azụ anyị na-ana aka ọfụma ndị egburi ọdụ ọba mbụ George Ewim kabinet of Igwe ọzọ bụ ka mbụ ndị be anyị abaji ụmụazị anyị getanụ Obi ọfọla ụkwụ ji abịa ebe anyị adakwa n'udo na ọgwụ ajọ mmanya abụọ kute onye onyonyo na-eme ka ịgbasa ozi n'ikuku ozi gị ya enwe promoshọn were arịọ ka Chineke gọzie ezugoro bido aha dị ozi na onye nwe anyị onye ụmụ anyị egbu Obi ụmụ anyị egbu na-egbu Obi ọfọ anyị mụ ya ma akwụ ọzọ bụrụ mmemme anyị meta ahụ na ọ nwanne nwoke na-eme mana obi dịbụ aṅụrị nke ukwuu anyị ga-ejikwu n'ife ọma mere anyị n'ụbọchị nke taa n'aha Jizọs. Afa m Obi Cyril Okeke eji ọnọ n'enyi Obi of Nnewi Igbo Nza ọzọ bụ so ọwa ịwa bụ ndị aka n'Obi ọzọ bụ niile ine anya taa ife certificate e nyesịrị anyị isi gosi ụlọ ebe ahụ isi pụta n'ebe ahụ ka ọ kpụtara ọkpụ ahụ eme mbụ ya. Thank you. Ezi ọrụ ọzọ obodo so ọ bụ igwe ọzọ obodo na-agba ọfara n'ụbọchị taa anyị anọdebe o kwesịrị na anyị anọdebe anyị wee na-ekele Chukwu osebụrụ ụwa si na ụkwụ onye jiri bịa na nke onye ji wee na-anaghị aka ya masị ukpo masa a sị ya gazie n'ọfọ n'aha Chukwu oke abịa ma nwụ